na pia post. Odo tenu kunani kukakoi. Ona. I don't know. He had the current. I had them in done up. But not the area. I would only believe this. Don't believe it. Now, Gabriel, when American they talk about office and I could take you measure over the phone. Okay, man. Okay, man. Okay, man. Atama. Okay, man. Amuloha. Ijanoka. Ahemuki Edokwanaya. The Prince, the Lord. Thank you. What have you done? Thank you. The traditional man. Thank you, sir. What can you do? Never heard it. Oh, the book one naked. Oh, I put the book one naked. Oh, I put the book one naked. The John was there. It was so to seek the young man. They can name Ozo. Oh no, where can you moon? I got the roll of number. One name woke Usimi go die. I got the reggae number. Maze Ifani Oko Okia. I got the reggae number. Now you will again. Now I did late. So I had the boy Ubuan Nekani Kijin. Sekahawalenka. Kabias Kasi Gobi. We say do Obi get job. Obviously, open family and ego. And I said, Ozaga Heme. Namboza Gabia Gabo home. Was I Gabia Gabo Ihe I Geji. At least, couple celebration time. In Ano, Oga Dragonama, Jidekwe Obigi, and Diwia, or Anyanchani Neko Mekitere. Oga Dragonama. Thank you so much. If I ain't no calling, Papa, but if one head one day teaching getting on no book and no hope of in our water. Manuel teaching Bob, can I? Yes, the Lord. People who are naked. Oh, you much you crazy. I naked. I naked. All over.
o wetere n'isi ị na-egosikwa ya anyị na-egosikwa ya ndị ụwa anyị si ibe ọbụla itinyere aka ọganaka maka na enwere onye Chukwu ga-enye ihe na ọ dịga afụtama onye mere onwe ihe ọ na-ekere onwe ma n'ihi na ebe ihe mmadụ egosighi mmadụ egosighi ya ala egosighi elu egosighi ihe ọbụla niile anyị na-ekele ọ ga-adịrị gị n'ụma ụzọ ọbụla nkịta bụ ụzọ gị na-eyere ihe na-echetakwa mmadụ mgbe na ọ bụ izizi echeta mmadụ nwoke akọfuzukwe nwaanyị akọfuzukwe maka na ọ bụ anyị nyere gị chigi bụ enyere ọ ga-adịrị gị n'ụma na-ekwa Jizọs Kraịst onye nwanyị ebe Ashono. Thank you. If I don't want to play the game, I'm not going to play. I'm not going to play. I'm not going to play.